ikoROtv Network. Igbo bụ Igbo mụrụ nze mụọ ọzọ, Igbo ndị ọma ekenekwa m onye ukwu wee kenekwa onye nta wee na-asị nke onye chiri ya zelo. Gị bụ onye ọma na-ekiri m, asị m ka ife dịka Igbo akọkwana gị maka na Igbo amaka. Onye unu na-anụ olu ya maọbụ onye unu na-afụ n'iru ife onyonyo a bụ Nnaemeka Ilelu na Chi, mana ejikwere iwe akụ wee mala m. O nwere ife anyị chọrọ itinye aka n'ọnụ n'ụbọchị tata. Anyị nwabụ ndị ikoROtv Network. O nwere onye anyị na ya nọ n'ụbọchị tata ga-enyere anyị aka wee kọwaa ife gbasara onye ụwa. Mana biko tupu anyị na-aga n'iru, kabara ka ị na-esonye anyị na ngalaba niile anyị ji agbasa ozi. Anyị nọ na YouTube, anyị nọ na Facebook, anyị nọ na Instagram nakwa Twitter. Kabara ka ị na-esonye ikoROtv Network. Nọ ebe a ka ị ga na-amụta ife dị iche iche, ife onyonyo dị iche iche gbasara ndị Igbo bụ na ikoROtv Network ka ị ga-enweta. Kabara ka ị na-esonye anyị ka ọ wee dịrị onye ọbụla na mma. Anyị ji ohere a wee na-anabata onye anyị na ya nọ n'ụbọchị tata bụ onye nkachamara gbasara ife omenala Igbo. Ọ eziokwu na ọ bụ onye ama ama, mana oge akama na o ji ọnụ ya wee kọwaa gwa ndị Igbo onye ọ bụ. Ekenekwa m unu nwanne anyị nwoke, anyị na-ekene gị. Odogwu Daalụ. a sị na ike ọha kwacha akpịrị m mmege ntị. Igbo mụrụ nze m ọzọ, ekene m na onye nna na onye bụ onye ozizi the beloved Lord. Ife eji makwanụ m afọ a na-akpọ m bụ Cletus Chukwuemeka Ogbodo. Abụ m onye Zemamechi Idodo na Nkanu East, Enugu Steeti. Abụ m aka ji ọfọngwu Umuogbu, ọ dibịa ka mbụ, dibịa ọgbara ọfụrụ, maka na anyị sị ka anyị nachi azụ n'ife eji wee mara anyị na ọdịbandị dịwara gboo. Ọ bịara abịa anaghị emegide anyị, anyị anaghị emegidekwa na ọ bịara abịa. Daalụ, anyị na-ekene gị nwanne anyị nwoke. Ịma na anyị na-aga n'ovugo, anyị agbachikwa ọzọ. Ịma na ndị Igbo si na ụzọ dị mma agaghị ugboro abụọ. Anyị na-ekene gị. Biko na-atụpụghị oge, anyị chọrọ ka ị kọwara anyị onye ụwa a na-ekwu maka ya. Onye ụwa, gịnị bụ onye ụwa? O nwere ife ndị Igbo na-akpọ ụwa gị ụwa asaa. Mmadụ bịa sị ụwa m ụwa asaa, ị ga-abụ onye nke m, maọbụ ịmanụ imere ihe ọma, maọbụ ụwa m ụwa asaa, ihe dịka ga-akpọkwana m ilu. Ụwa gị ụwa asaa bụrụ na onye a ga na-abịa ụwa bịa ugboro asaa. Asaa pụtara ihe zuru oke, asaa pụtara ihe kwụrụ ọnụ. Ọ bụrụ na Igbo sị gị ụwa gị ụwa asaa, ihe ọ pụtara bụ na mmadụ ga na-abịa ụwa ganye na o mezu ihe ọ bịara ụwa ime, ọbịbịa ụwa ya akwụrụ ọnụ. Ọ bụrụ na ugboro asaa, mgbe ọ bụrụ ugboro asaa, ọ ga-abịa mezu ihe ọ bịara ime. Ọ ya mere ndị Igbo ji wee nwee ife a na-akpọ ikenga. Ikenga bụ ife ga-eduzi gị n'ụzọ akara aka gị ahụ, nke bụ na ọ bụrụ na enwe ihe mgbochi maọbụ ihe mbirichi ụwa so onye ahụ na ikenga, onye ahụ kpazi ikenga ya, ife ahụ ga-abụ. Ọ ya mere ikenga ji wee mpi. Ikenga ga-eji ike ya bụ ike m ji aga wee kochapụrụ onye ahụ ihe mgbochi, ka onye ahụ nwee ike rụzuo ọrụ o kwesịrị ịrụ, mezuo ihe ọ bịara ime n'ụwa. Ọzọ, onye ahụ na-abịa ụwa ahụ bụ ihe a ga-asị na onye a bụ onye ụwa. Onye a, ọtụtụ obodo na-akpụ ya, Nkanụba anyị na-akpụ ya onye ọnụ ụwa maọbụ ọnụ ụwa, onye nọrụ mmadụ ụwa. Ọ bụrụ na achị onye ụwa, onye ọ bụ ya nwa naghachitere n'ụdị onye a na-afụ kịta, onye ahụ adịbugo. Nkwenye ndị Igbo, anyị kwenyere na mmadụ nwụọ na ọ na-abịa ụwa ọzọ. Onye ahụ na-aghachitere bụ onye ụwa onye ahụ. Mana o nwezi nghọtafie dị n'ihe a. Ụfọdụ amaghịzi ihe bụ chi ụwa na onye ụwa. Chi ụwa abụghị onye ụwa. Okay, onye ozizi, biko, ọ bụ onye ọbụla nọ n'ụwa, ma ndị ọcha ma ndị Igbo ma ndị isi ojii, ọ bụ onye ọbụla nọ n'ụwa nwere onye ụwa? Ọ bụrụ mmadụ niile nwere onye ụwa, maka na o nwere ndị ụwa ha bịara kịta bụ ụwa izizi ha, nwere ndị bụ ụwa gboo ha, o nwekwara ndị ọ bụ anụ
bịara ha ụwa naghachitere n'ụdị mmadụ anụmanụ. Onwe ndị ọ bụ anụmanụ bịara ha ụwa. O nwere ndị arụsị bịara ụwa, ya arụsị bịara na mmadụ. O nwere ndị ọ bụ anụmanụ bịara na mmadụ. Ya bụ na ọ bụrụ mmadụ niile ka ọ bụ mmadụ bụ onye ụwa ya. Ya o nwere ndị bụ n'izizi fa na-abịa ụwa. O nwekwa ndị ọ bụ izizi ha na-abịa ụwa. Maka na ife ọma dị agwụ agwụ, ife ọma ka na-abịa. Mana ife ndị abịaghachitere azụ, ọ ya bụ ife nwatakịrị ọ na-akpa akwa ka okenye. Esi ha na onye abịa bugokwa. Ọ ya bụ ihe dị na mmadụ ịbịa ụwa. Ya nchịkọ ya bụ na ọ bụrụ mmadụ niile nwere onye n'ọrụ ya ụwa. Ọ bụrụ mmadụ niile. Mana nke bụ eziokwu bụ na o nwere ihe bụ ihe bịara ụwa ahụ. Mana ọ bụrụ mmadụ niile ka ọ bụ mmadụ bịara ụwa. Maka na osisi ọfụrụ nwere mkpụrụ, ọ bụ ya nwa butere ya. Osisi nwekwaziri osisi ọzọ sikwazi na ngalaba ya wee pụtakwa. Maka na mmadụ dị ịbụọ ịbụọ. Ọ bụ na ị maghị na otu ịnọkịta na o nwere ogwu nwa ọzọkwa n'obodo ọzọ. Mgbochi ị ga-afụ ọnụ ụwa gị na ya ga-anụ ọgụ, o merie gị nwụọ. Mmadụ dị ịbụọ. Ọ bụrụ na asị gị na-ekwe na afụkwala onye dịka gị, ejekwana fụ onye ahụ. Maka na nke ahụ na-ewe iwe. Kedu ihe mere na gị na ya agbakọghị ọnụ? Na onye ọbụla nọ n'ụwa nwere ọ dị ịbụọ. Ụdị na-abụ. Ndị sayensị chọrọ ikwu na ọ dị olulu ise. Mmadụ dị ụwara ise. Mana mụnwa na-agwa gị na ọ ịbụọ ka mmadụ na-adị. Mmadụ na-enwe onye ọnụ ụwa ya. Ya otu ị nọ kịta, ị nwere onye dịka gị ọzọ n'ụwa ọzọ, n'obodo ọzọ, bụrụ n'ụwa ọzọ. Onye dịka gị otu ị dị n'obodo ọzọ, kama na ọzọ na ọbụlọzi onye Igbo. Ebe ahụ onye ahụ nọ ka ọ na-abịa ịnọrọ na nlọ mgbe ụfọdụ ebe a ka ị na-agacha. Ihe mmeche gbakwute gị ebe ahụ, ọ dịghị ka anya na ife, anya na mmụọ, na ịnọvugokwa ebe a, na imekwara nke a, na imekwara nke a, nke ndị bekee na-akpọ déjà vu ma ọ resonance. Ife ọzọ na-ebutekwa resonance ma ọ déjà vu bụ ọ bụrụ na ị bịabugo ụwa, ị bịa ebe ị nọvugoro mgbe nke ụwa nke ọzọ, a naghachite gị azụ, asapetele gị ihe imevugo, aka isi mee ya, ọ gaghị otu a, ị nachitekwa azụ na ụdị gị. Ya ihe a ji ama na mmadụ anọbugo ebe a. O nwere ụdị nri ị ga-eri, o buchie ụbụrụ gị azụ. Biko onye ozizi, ihe anyị na-akọwa kịta ọ bụ ka mmadụ si ama ma ọ bụ ka ọ bụ otu esi ama onye nọrọ mmadụ ụwa? O sokwana ya. Mana o nwere ife a na-akpọ afọ agụ. Afọ agụ ahụ bụ afa aja ama onye bịara mmadụ ụwa. Mana o nwere ife maka eziokwu ka m ji aga. Ị bịakwute m sị m na ị chọrọ ime onye n'ọrụ gị ụwa. Ọ bụrụ na ị gba afọ agụ, mgbe ụfọdụ ọ ga-agwakwa gị. Atụkwa ogwu, ọ ga-agwakwa gị. Mana ime ịtụ ogwu bụ na ọ dị gị ka onye a, na ọ dị gị ka onye a. Asị gị oke ngwa weta mmadụ na-aba ahụ atụ ogwu. Agba afọ ogwu. Afọ ogwu bụ n'ihe na-abụ a, kedu nke bụ ya? Mana ihe kachasị, ụzọ kachasị aja ama onye n'ọrụ mmadụ ụwa bụ onye ahụ iju ọnụ ya wee gosi ya, maọbụ na onye ahụ bụ ihe dịka ebumpụta ụwa wee bịa. Ọ ya kpatara na mgbe gboo nwatakịrị anaghị eri akwa ganye n'ọgba afọ 3 ya o topụta ikwu okwu. Ọ bụrụ na ahapụ ya eri n'akwa, ọ ga-eme ya ọ bịakwute nne na nna ya, unu na-ama mere m ihe dị otu akwa mwa bụ ihe a. Onye ahụ aka onye bịara ụwa. O nwere ike nne na nna ya sị ya, nna m ọgụbịa, nne m ọgụbịa, ada nne m ọgụbịa, nnọọ. O nwere nke ga-afụta okirigide nna ya sị ya, ka ihe tụkwara na-ekiri m ịma mbilite ọta ka nwanne gị tọrọ gị atọ tụkwuru ala. Ogosigo ya bịara ya ụwa. Ụfọdụ na-ebu ebumpụta ụwa bụ ihe
a na-akpọ birthmark. Abụ m onye ngosi na mmadụ nwụrụ anwụ bịara ụwa, maka onye bịara m ụwa bụ aka wee bịaghachite ụwa. Nke m abịaghịzi chọwa achọ ka onye bụ ihe a amagolu. Ya bụ na enwere usoro. Nsogbu dị kịta bụ na nne na nna anaghị etinyezi anya n'ọbụ ụmụ ha nọ ka ha malụ mmụọ bịara ụwa, maka na mgbe ahụ nwaanyị na-achọ ịtụrụ ime ka ọ ga na-ege ntị malụ onye bụ ihe ahụ na-eme gịnị, na-ebutere ya onyinye, na-ewetara ihe enyemenye na nlọ maọbụ na ọfụna, maọbụ o nwere ụzọ ọ ga-esi na-abịakwute ya. Mana onye ahụ anwụgo, ọ nọgide oju onwe, kedu ihe mụ na onye a ji? Ọ nne kachasị, maka ọ nne na-ebu nwa. Mgbe ụfọdụ kwa maka na ọ bụrụ ozugbo a tọrọ ime ka onye ọnụ ụwa na-abịa abanye n'ahụ, ahụ ahụ ga-ebuche, ahụ niile ga-ebuche. Mgbe uche ga na-apụtazi ka onye ọnụ ụwa ga-abịa mee gịnị, banyezie n'ahụ nwaanyị dị ime. Ọ ya mere nwaanyị dị ime ọ daga ebe niile ma akwamozu, ka a hafụ inwe mmụọ bịara akwamozu ahụ soro ya wee nawa na-amaghọ. Ọtụtụ ihe dị iche iche ọja abụ nwaanyị dị ime a na-enedu ya anya si ya emekwana nke, mana ụmụaka kịta dịzi ka mmegide asị n'ụzọ asha akpagbu ụmụ nwaanyị, na mmegide a na-emegide ụmụ nwaanyị. Keke bụ na onye dị ime ama mme nka, keke bụ na onye dị ime ama mme nka. Mana ihe a bụ ihe a ji akwanyelu nwa ahụ na mmụọ ahụ na-abịa ugwu. Ọkachasị elekere 3 nke ụtụtụ, nwaanyị ọbụla dị ime gee ntị, ọ ga-ama mgbe mmụọ ahụ na-abịakwute ya, maka ihe a bụ ofufe chi. Ọ ga-ama mgbe ọ na-abịakwute ya. Mana ọ bụrụ na oge ghọọ ntị, nwa ahụ bịa na gboo adịghị enye ya akwa ka onwe ike kwuo onye n'ọrịa. Mana onwe ndị na-ekwu ha, onwe ndị na-egosi, onwe ndị na-amarọ. Mana ọ dị mkpa na mmadụ ma onye n'ọrịa ụwa. Biko ewekwana iwe ka njọ oge. Akwa nwa esi na-ada enye nwatakịrị mgbe ọ pere mpe, kiri ife ọ na-egosi? Akwa bụ ndụ ka na-apụta apụta, na-enwebeghị ihe o nwegoro. Ndụ ka na-apụta. Akwa Igbo ka akwa oyibo? Akwa bụ akwa. Okay, akwa ọbụla. Akwa bụ ndụ ka na-apụta. Nwatakịrị ka na-etopụta. Ọ bụrụ na o wuru akwa ahụ bụ ihe kana ịma na akwa otu ndụ ka na-apụta na ya, idosi ya n'ahụ gị, o nwere ihe ruru arụ n'ahụ gị ma mmụọ ị na-achọrọ onyochapụ ya. Onye mere eji akwa atụcha ahụ. Ọ nwe ya na-akpọ absorb. Because maka na o nweghị ihe nọ n'ime ya, nwa adịbeghị ya, idosi ya n'ahụ gị, o mee gịnị? Ọmịkọrọ ike ị na-achọrọ ka ọ dị n'ahụ gị, ọmịkọrọ ya, ịkwụwazie ya, ọ pụọ. Nwatakịrị rie akwa, ihe ahụ kwesịrị ikwu okwu ahụ, oge ọtụrụ ọnụ ya, onwe ntụrụ. Ya nwatakịrị na-erube arọ 3 ekwesịghị iri akwa. Ka a si eme ya mgbe ahụ ka o nwee ike kwuo ya. Ahụ 3 ahụ bụ oge a ga-eji si na okwu ego okwu ọfụma. Mgbe ụfọdụ ọ dị eluchekwe ogoshi onwe ya. Mana nke bụ eziokwu bụ na nne na nna tinye uche na nwa ha na ha chọrọ ime onye n'ọrụ ya ụwa, ha ga-egodi ya ntị tupu mgbe ahụ a na-achọ ịtụrụ ime ya, na mgbe a mụrụ ya, na mgbe ahụ bido kwuwa okwu, ọ ga-egoshiriri. Mana ọ bụrụ na onye ahụ egoshighị onwe ya wee mee mmekọ nwoke na nwaanyị, ọ ma ngosi nzukọ onwe ya, ọ ga-afịakwa afa arụ ịchọta onye ahụ. Maka ihe ọ ga-eji fịa arụ bụ na ọ bago n'ụwa onye ọzọ. Ọ bago n'ụwa onye ọzọ. A na-achọ ka a mara onye bụ ihe a na-afụ ihe bịara, ihe nọ ya n'akụkụ niile. Maka mgbe gị na onye a mere, onye nke a mee, onye nke a mee, ndị ahụ niile gị na ha mere ekekọgo unu ọnụ. Ihe so onye nke ọ dịghị ka onye ọ ga-afịazi arụ. Ọ ya mere ọ bụrụ mgbe niile ka afọ agụ ga-agwa gị ya. Ọ ya mere nwatakịrị chọwa ịchọ ịmata ihe ịbụ na onye ịbụ, jukene nne na nna gị onye ka ịbụ, kedu ihe ha ga-akọnwu maka gị.
ọ ya onye ozizi anyị na-ekene gị na nke ikwuru ekwu biko anyị chọrọ ka ịgwa anyị kedu mkpa ọ dị na mmadụ maọbụ kedu uru dị na mmadụ ime onye n'ọrụ ya ụwa ọ bụrụ na ife agba n'ụzọ erikakwanụ ndị Igbo si na onye na-amala ebe mmiri bidoro mawụ ya ada ama ebe ọ na-akwụsị ka bụ eziokwu nke bụ eziokwu bụ na mmadụ kwesịrị ịma ebe o si data ebe ahụ isi data o nwere nghọtafie dị na ọtụtụ ndị mmadụ amaghịzi nke bụ chi ụwa na onye ụwa. Chi ụwa o nwere akwụkwọ m delu a na-akpọ the universe you are part of, ya ụwa ịbụ otu n'ime ya. N'akwụkwọ ahụ ana m ekwu the concept of chi in Igbo land. E nwere ọdịdị chi atọ: chi okike, chi okike ya ihe okike nọ mmadụ n'ime. Enwe chi asị na mmadụ nwere ezi chi mana mmadụ nwe chi ọjọọ nke a na-akpọ ya bụ destiny ma fate. Enwekwazi chi ihe igwe, chi efogo, chi ejigo. Nke ndị mmadụ na-eche na ya bụ onye ụwa bụ nke akara aka. Ihe o ji bụrụ nke akara aka na ọ bụ chi onye na-edu ya, akara aka onye na-edu ya. Onye ụwa ga ahụ nwere ihe o mere mgbe gara aga, o wee na-achọzi ịnwụ maọbụ na ọ si ihe mwute na ihe dị otu a na ya bịakwa ụwa ọzọ na ọma mme. Chi ya ekpebigo ihe ahụ o kpebi, o wee bụrụ ya bụ iyi ụwa. Na ya bịakwa ụwa ọzọ na ihe dị otu a na ya ga-emechekwa ya. Onye ahụ bịazie o nwezie ka nwatakịrị asa akpa agwa, asị ka ihe kpatara o ji akpa agwa, emego ya ọgwụ, emego ya nka. Ọ bụrụ na onye achọta onye nọrọ ya ụwa, onye ahụ eje mụọ ụwa ụdị ndụ onye ahụ biri. Ọjọọ ndị nọ mgbe onye ahụ biri ndụ ka ihe eji mara onye ka ihe niile abụrọ n'afa. Ihe niile abụrọ n'afa a na-ajụ ese ọnụ. Onye ada otu asị na ya nọrọ m ụwa ka ị ga-akọrọ m maka ndụ obi, maka na onwe ihe ụfọdụ na-emecha m ọ dịka ihe sitere na chi. Ifugo ihe chi ahụ ọ dịka ihe si n'akara aka. Ifu na chi abụrụ onye ụwa mana onye uwe onye bụ ihe na-ebute chi mmadụ. O nwekwara ihe a na-akpọ ime ihe chi onye ụwa. Ọ bụrụ na ị chọpụta na ihe a na ndụ gị adịrọ ka o si kwesị, o wee bụrụ na ihe onye ụwa gị kpetere mana ị chọghọzi ya, asị gị ngwa jee nye chi gị nri. Ihe a na-akpọ ihe ahụ pụtara bụ ngwa jee ka ị kpọtuo onye ụwa gị ka gị na ya kpezie kegharịa chi gị. Mgbe anyị na-akpọtu onye ụwa gị ka ị ga-akpọ ma agwụ gị, agwụ onye ụwa gị, ma ikenga gị, kpọkwa ma chi okike, maka na ị chọrọ ikegharị. Ijiziela ọnụ gị wee sị na nke dị otu a na ịchọghọ ya, na nke dị otu a na ị chọrọ ya, nekwa ka isi chọ ka ndụ gị dịwa, na ihe dị otu ị na-emerọ ngwa na m ga-emetọpụzie ya, mana ihe meziri bụ n'ọzọ mụnwa na-ebizi ndụ nke m, nke ibiri ebi agago, rapụzie ka m bizie nke m na ọbụlọzi ihe imeziri n'ikpeazụ ka a ga-ejizi wee na-emegide ata m afụfụ. Ihe m meteziri kịta dịzielu m. I wee kwuchechie ya dịka omenala si dị. Ime gịnị? Igbusi ọbara ahụ, ejiri ọbara mee gịnị? Gwakee ya, mee ihe ọzọ dịcha na ya m na-ama nkwunwu. O wee mee gịnị? Ijezie marụzie ihe ahụ o mere na-adịrọ mma, imegharịwa ya. Maka na ihe ị bịara ụwa bụ ka ị bie ndụ ọ na-ama mbụ ibi ụwa ọzọkwa, ịtabakwa afụfụ. Ibidozie biwezie ndụ nke gị, ọma mbụzi mgbochi, ịma nwezi ihe mgbochi si n'aka onye ụwa gị wee na-abịa. Maka enwe ọdịdị chi nke ahụ nsị gị na chi nke akara aka. Enwe chi ọma nwee mbiri chi ụwa, mbiri ihe mgbochi ụwa, nke a na-akpọ negative destiny and positive destiny.
ọ mgbe a ka ị ga-eme gịnị ahọrụzi ọ nwere ife ndị okwu na ụka na-ekwu jiri aka gị ghọrọ chi nke ị ga-efe ihe o miniri bụ ihe ọ pụtara bụ jiri aka gị kpebie ndụ nke ị chọrọ ibi maka ọ na-abụ m na-ekwu okwu jiri onwe m na-ama atụ onye nọrọ m nwa bụ nwaanyị Kristiana ụfọdụ bịa sị kedu ihe mere iji ete ihe na mbọ aka gị ihe mere iji kpọfu imi ka ihe mere iji emelu nke eme ka nwaanyị nwaanyị ahụ bụ ihe bịazi fụta onwe ya n'ụdị nwoke mana ọ ka chọrọ ibi ndụ nwaanyị ahụ onye mara bụ ozi ihe niile ka m ga-ekwezi ka m mezie maka amago m nọọ ihe sochi bụ ihe na-eme ịghọta gị onye abụ ọ dị mkpa na mmadụ ma onye n'ọrịa ụwa ka onwe ike marụ chiso ya mara ihe ọ bịara uwe ime maka na ihe anyị bịarụ nke a kịta bụ ka anyị nwoke eme ihe ọ ga-agba eme gịnị enye anyị ọkwa dị elu anyị anọ na ana ndị ichie maka na anyị kwetere na o nwere obodo ebe ọ ga-agba anyị pụọ n'ụwa anyị abanye n'ụwa ọzọ ala ndị ichie ndị ụkachi na ọ bụ ụlọ nna ha nọ n'eluigwe mana nke ahụ Jizọs jewara ịrụ mana nke a na ndị ichie anyị ebigolu na ada ndị gboo ọ ya mere ọ ji abụ anyị bịa anyị weta ọja anyị kpọkwuo ha anyị fee ha maka ọha bụ Chukwu anyị na-afụ a sị na nwata malụ nna ya amagolu ndị iche nwata malụ ndị iche amagolu Chukwu ọ ya bụ Chukwu ịchọzi ikpo okwu afa udo onye ozizi anyị ekenekwe gị ọzọ na nke ikwuru ekwu o nwere ife mgbagwoju anya na-adị n'ife onye ụwa ịmagonu oge ụfọdụ a na-asị na n'ofu onye na-anọrọ mmadụ abụọ maọbụ eto ụwa anyị chọrọ ka ịkọwa kana anyị kedu ka ife a kedu ka o si wee dị maọbụ oge ụfọdụ a na-asịkwa na nwoke nọrọ nwaanyị ụwa maọbụ na nwaanyị nọrọ nwoke ụwa anyị chọrọ ka ịkọwara anyị ka o si adị daalụ ebe ọ bụ na ofu mmiri nwa mmiri nwa bụ spam ebe ọ bụ na ofu mmiri nwa na-akpụ nwa na-abụ akpọ ya ejima yiri onwe ha iti akị enwekwa akị na-agba mkpị ọsago gị ajụjụ a mmadụ nwere ike mmụọ ya nọrọ n'ahụ onye mmụọ ya nọkwa n'ahụ onye ofu onye na-ana mmadụ na-abụ ụwa maọbụ ịtọ ebe ọ bụ na a na-amụ ejima ebe ọ bụ na akị na-agba mkpị ofu onye ga-emekwa gịnị ananwụ mmadụ na-abụ ụwa nwoke ga-ananwụ nwaanyị ụwa nwaanyị ga-ananwụ nwoke ụwa abụ m ihe ngosi ọ nwaanyị nọrọ m ụwa ọ ịmara ihe dị otu a ka ọ ga-abụ nwa gị bịa o nwere akwụkwọ m dere a na-akpọ soul dissensional distortion nwoke nọrọ nwaanyị ụwa bụ distortion ọ ihe mbighere aka ọ abnormality nwoke nọrọ nwaanyị ụwa bụ abnormality enwego distortion ọ bụghị ihe kwesịrị ekwesị ọ bụrụ na o kwesịghị ekwesị mana ọ bụrụ na o kwesịghị ekwesị mana ọ bụrụ ihe ọ dị ka ya ihe ọ na-adị ka ya ọ bụghị ihe ọ na-adị ka ya maka ọ ga-eme nwoke ahụ a na-akpa agwa ka nwaanyị ajụọ ya ịbụ dị nwoke ka ịbụ nwaanyị o nwere ife ụfọdụ m ga-abụ mme echi afọ onye amago na nwaanyị ka ọ bụ mgbe ụfọdụ m jụọ ọ na m abụghị m ezughị ezu ka nwoke mana ihe abụrụ ihe si na chi adị ọzọkwa nke izizi asavugo m gị ofu onye ga-abịa nwụrụ mmadụ na-abụ ụwa o nwere ihe a na-akpọ nrigba ọ bụrụ na mmadụ na-abụ shi na mkpu na ihe ndị be anyị na-akpọ mkpu na-abụ mmadụ na-abụ ofu onye n'ọrụ ụwa o nwere ike ofu ezinụlọ ọ bụla ofu onye bịara ụmụnne na-abụ ụwa ọ tọrọ onye na onye o nwekwara ihe ọzọ njigwe sị gị na mmadụ ofu onye ga-abịa nwụrụ mmadụ na-abụ ụwa o nwere ife a na-akpọ mmadụ na-abụ isi na mkpu na nkanụba anyị mmadụ na-abụ isi na mkpu na bụ na nwanne na nwanne na ofu onye nọrọ ha ụwa
ọ na-abụ ahụ yawa onye nke a ihe ahụ na-aya onye ayawa onye a achị makwalụ ka ndị echi na mkpu na maka ọ bụrụ na emeghọrọ ha nrigba bụ ritual of separation ha rigba onye nke achị ịnawakwa ekwukwene m onye nke achị ịnawakwa ekwukwene m ị ma na ha emego gịnị ekewago onwe ha na ndụ ọ bụrụ na ha emeghọ ya ofu onye nwụọ nkwerizu ya ọ chọta onye nke ọzọ maka na ọka bụ ofu onye a bịara ụwa n'ime ha na-aba ha mana ọ bụ na emelu ha nrigba emego gịnị ekewago ha onye ọbụla anọgolo onwe ya ya bụ na ofu onye na-abịara mmadụ na-aba ụwa o nwekwara ihe ọzọ nke m na-ekweterọ bụ na onye dị ndụ a na-abịara mmadụ ụwa o nwebugo ka esi ekwu ya sị na mmadụ dị ndụ nwere ike ịbịa ụwa nke ahụ abụrụ eziokwu maka na mkpụrụ anaghị adị ndụ epu ome ị ga-akụ mkpụrụ n'ala tupu ome gịnị ọmịta na ịkụ mkpụrụ a bụ mmadụ ịnwụ ọ ya nwa ka ịkwanye aja enyi mmadụ aja na ala aja mkpụrụ obi a eme gịnị anọkwalụ n'ebe nke ya na-echezi oge ọ ga-abịakwa n'ụdị mmadụ ọzọkwa ya bụ na onye dị ndụ anaghị anọrọ mmadụ ụwa ọ nghọtafie o nwekwara ike otu a mbụ dibịa nwa izizi m nsị na onye anụwa ga-eji ọfụ ike nga m ma na onye a na ike m ga-anọ n'ime ya amụtuo ya nwụkwachi ya mmụọ m ọ bụrụ ya bụ na m nọrị ụwa ọ mmụọ m bụ ihe mere gịnị o bu ọ bụrụ ya bụ na ọmụọ nọrị ụwa ya mmadụ adị ndụ anọrọ mmadụ ụwa udo dịrị gị daalụ anyị na-ekene gị onye ozizi anyị abịagwa na nchịkọ ife anyị na-ekwu maka ya n'ụbọchị tata bụ gbasara onye ụwa biko anyị chọrọ ka ịchịkọ ya wee gwa ndị Igbo okwu maọbụ kedu ife nwere ike ịgwa ndị Igbo banyere isiokwu anyị kpụ n'ọnụ n'ụbọchị tata banyere onye ụwa kedu okwu nwere ike ịgwa ndị Igbo na nne na nna banyere onye ụwa daalụ okwu m na-ekwu onwedị okwu dọọrọ nne na nna onye chọọ ya kpazie ebe ya onye na-achọrọ ya kpazina be ya mana gị bụ onye bịagolo ụwa nne na nna gị emechagoro gị ihe ha ga-emere gị bụ ịmụ gị jizere aka gị chọta ihe ịbụ mara onwe gị o nwere ife m na-ekwu na igwe mgbasa ozi nsị mind yourself, drink water and mind yourself. Ama m ihe m ji asị mara onwe gị ọ bụrụ na ị nwee oge na-ajụ onwe gị ajụjụ ụwa gị ọtụtụ ihe mgbagwoju anya ị ga na-enweta asịsị ya ị ma na o nwere mgbe onye ọnụ ụwa anyị ga-achọ ịbịakwute anyị ịbịagosi anyị onye ọ bụ mana anyị anaghị ege ntị ya onye nọ n'ụwa a jisi ike ka ọ marụ ihe ọ bụ na onye ọ bụ ka o nwee ike bie ndụ kwesịrị mgbe ụfọdụ mbiricha ụwa na-akacha dị mma duto ka onye si wee bie ndụ mgbe gara aga asị oke ngwa ka ọ taa afụfụ ụwa ya mana okwu na-agwa gị bụ na otu aka ọ dị njọ ọ ga-adị mma afụfụ ọbụla ị na-ata ọ bụrụ maka na ihe si na chi nwa oge ka oge eri ihe adịkwa mma ọzọkwa dị ka ibi ya bụ ine onwe gị anya na ihe a ka chi gị gwara gị na ị ga-eme mmadụ akwụsịkwana gị ya gaa ebe a ga-anabata gị na ihe ịbụ ọ bụ ajọ agwa ka ị na-akpa lapụ onye ahụ o nwe ihe kpatara ya site na ajọ agwa ahụ ọkwa n'ihe ọ bịara ụwa ka ọ na-eme ọ bụ ezigbo agwa hapụ onye ahụ o nwere ka ọ ga-emegide ya omegịnị ọ gafee ya ọ bụ na o mezugo ya o wee mee gịnị doziwezie ndụ ya ọfụma ya imefiegodo ma ewekwa ya ị ka ga-emezikwu ya maka ebe onye mefie ka ọ na-ana emezi ya udo dịrị gị daalụ anyị na-ekene gị Igbo bụ Igbo Igbo mụrụ nze mụọ ọzọ Igbo ndị ọma ekenekwe m unu ọzọ wee na-asịkwa nke onye chiri ya zelo anyị abịagwa na nchịkọ isiokwu anyị ji n'aka n'ụbọchị tata banyere onye ụwa nke bụ eziokwu bụ na onye anyị na ya nọ n'ụbọchị tata bụ onye ozizi enyegwa aka wee kọwaa ife dị na ọfụma mụ wee na-ekwu na onye ọbụla nọ n'ụwa kwesịrị ịma onye uwe mara chi ya mara ife ọ bịara uwe ime na ọ ga-enye aka maka na ndị Igbo si na chi onye adị n'izu ife anara akwado ime ya na onye mara chi ya ife adịrị ya na mma
ekenekwa m unu. Chetakwa na ị ka na-ekiri ikoROtv network. Ebe a ka a na-akpa nkata ife ọbụla banyere ndị Igbo maọbụ omenala Igbo. Ebe a ka ị ga na-amụta ife dị iche iche dị na omenala Igbo. Daalụnụ. Kabarụ ka ị na-esonye anyị na ngalaba niile anyị ji agbasa ozi na YouTube, Facebook, Instagram nakwa Twitter ka ị wee na-amụta ife dị iche iche dị na omenala Igbo. Ekenekwa m unu. Chetakwa na aka mbụ nwanne unu nwoke bụ Nnaemeka Ilelu-Nachi. Mana ituo mụrụ akụ akpa m nganga, ituo mụrụ akụ abụọ nga ego ka ọ dị. Ikoro n'ọkwa ikoro onu ndobe anyị ji eji oji n'ọkwa ikoro. Aga m ekirikwa ihe onyonyo ndị ikoro. Igbo mụrụ nze m ọzọ na nke a bụ nke anyị, nke a bụ ihe onyonyo anyị. Ihe ọ na-ekwu maka ya bụ maka omenala Igbo na ọdịnala Igbo na asụsụ Igbo na ka ndị Igbo si eri nri, ka ha si eke ekike. Wee na-asị gị biko, ha nọkwa na YouTube, ha nọkwa na Facebook, ha nọkwa na Twitter. Ị marụ ka ị ga-esi wee kwado ikoro ọkwa ka o si aha no, ọkwa ka o si aha no. Biko nyekere m ekwentị m ka m jekiri ikoro ka mmadụ nke na-eme n'ikoro. Udo. ikoROtv network.